want to go to the what I wish you. I'll give over to you. I'm coming for out. I said that I can miss you. I'm coming to the world of the kids. All you have to do is to cool down. Because every person has no one. I believe a gamata, a bugally, a buga cagbe, Aquaba, Nerolia, his ingru was him. What I will give me now. How can a Baptist know him? You have been baptized, and there's no more baptism. Oh, God said against Harry. Oh, ye young guy, Babano, a ball again about Brooklyn. No, not parallel to us. Gay bagan about Brooklyn. Oh, me. Oh, miracle. I will go a Kalagani. John the Baptist on a man in my mind, on a baptism by bucket. Dalo makidi magio ni mendumo. Yaburu maki ne meremo. Orara mahu kowa. Mama. Nna ma. Nke anyị na-efucha si na-agụrụ nwe ị na-apụ apụ. Achọrọ m ịga o nwere ebe m nọrọ na enwere ọrụ. Nọ mfe ka nga mmanụ ma mọgụ nwoke aga m enwetakwa n'ọrụ. Nacharakwa ha nwa nchọ tee n'akpa maka ose adị. Yes ma. Chelu kenero. Nwe ife na-agba m gharị. Nwes ka njọ na ajụjụ. Nas na onye ajụjụ anara efu ụzọ. Kedu nke bụ egwede ine ị ga-esi n'ụlọ apụa? Isi n'ọrụ nka ịbanye n'ọrụ nke ọzọ. Ma nke anyị na-alụ n'obodo anyị, ma nke anyị na-alụ n'obodo ndị agbata obi anyị. Mana anya na-eriju nri afọ n'ụna. Ụfọdụ erie nri anụ ayara adị ya. Ụfọdụ erie nri azụ ayara adị ya. Nsi ofe ebe a ọ bụrụ mmiri mmiri. Anyị na-eri otu ahụ. Mana ị na-agakwa ọrụ o. Nwes ka njụ ọnụ. Ọ na-afa anara akwụ ụgwọ ọfụma ka ọ gịnị? Ọ mgbe eke ji ga mara akpụ ka agụba jiri adọrọ nkọ ka mmalụ nụ. Udodi. Nwere nsogbu dị Udodi. Ọ eziokwu na ị na-agba mbọ iji fụ na nne eriju afọ. Mgbe ụfọdụ mbata ụdị nne na-enye m na-adịkwudo m surprise. But I know you are doing all those things as a mother. Iwe ezigbote nne. Nne dị ka gị. Ụwa m ụwa ọzọ aga m enwe gị dị ka nne. Ị na-agbalị nke ọ dị ukwuu mana ihe m chọrọ ka ime ogene butuoro m. Nyetụ m obere oge. Nwa mgbe nta. Akụkọ anyị na-akọ kịta ga-awụzi dị ụda ya. N'eme anya. Asị m ka m jụọ. Ị na-edepụnata ego a na-akwụ gị n'ọrụ ka ị wee gụtọpụ akwụkwọ gị ka ọ gịnị? Maka agọtarọzi m ihe na-eme na ndụ gị o. Agọtarọzi m nwa mmụọ. Ka ọ bụ Sonia na mama ya ka na-eri ego. Ọfa gị ka na-agbalụ mbọ. Mfa gị ka na-apụ egburu opi niile anụnwa. Ịlụchasị abata esinyefa felie ndị anya ukwu. Ha nwere okwu ọnụ ekene. Mfa gị na-agbalụ mbọ niile a. Ọ ifesi ka njụ ọnụ. Maka ana m eche ka m cheta mgbe ikpeazụ nye m ego na asị m si ezigbote nri ka iri jụọ afọ. Ị nwere o nwere mgbe inye m ego mana ijecha abata efu nri rie ire achụkwa ebe esi weta ya o. Ide ajụ ma onwe ife mewe nweta wee sie dị nri ife ma bụ ịdalụ nri ịlachapụ etu esisi ịmarọ. Nsị ka njụ ọnụ kedu ife na-eme na ndụ gị? Ọ gịnị na-eme? Dịka m kwuru na mbụ mma Udodi. Nwere ife na-eme ihe mere mgbachiri. Ide enye nne gị ego. Ide ịpụrụ ọtịta ịpụrụ ncheta agụtara mụ. Mama, ịma ihe mere na ego ajide. Mụ na ego ajide? Yes ma. Mụ na ahụ.
Nemanya, ị kara zam ajụjụ nchọ gị. Gwa m ife na-eme na ndụ gị nne gị ka mbụ. Ụmụ ibe na-adịrọ mma, mmanụ etu a ga-esi wee nye aka, ọ dị mma. Ife agaba. Gwa m ife na-eme na ndụ gị, nna biko nu, gwa m. Mummy, ihe mere ụgbọ bụ na agago m late ebe m na-aga. Ọ ga-adị n'ọsọ nwa ya na eche m. Nọrọ nga asawa ajụjụ niile na oge ga-akala ahịa. Ihe ị ga-emewu, ịma ajụjụ niile ị chọrọ ịjụ m, kpọkọta ha wụsa. On a very special day, mbọsị ajụjụ. Akwụkwọ nsọ na-ekwu na mbọsị ikpeazụ anyị ga-anọ n'ihu Chineke zaa ajụjụ. Mbọsị ajụjụ na mbọsị ya ọzịza ya. Ama zachasịsị gị ajụjụ niile ị jụrụ, mana ụbọchị taa ka m gagoro ga chọta ọrụ. Ezinne. Ezinne. Special mother. Let me go. Come back. Hey! It's not the one giving me him catching again. Biko. Ne go. Get it can go to us call. Yeah? How do you want to be him cat biko? Hey! Mokata. On want out. Nwanne m, Adanne, n'ihi na-ebere akwa kamgbe ka m nọ na-achọgharị gị. Ama m nga ka ị bịara nọrọ, gịnị mere? Gịnị na-eti gị akwa? Gwa m. Ike ụwa agwụla m. Ike ihe niile agwụla m. Ihe awụ otu m chere na ndụ m ga-esi gaa. Ọ gị na-emere m ihe niile. Gị na-enye m ego. Ọrụ ekwe m nweta. Otu aka m ga-esi na-aga. Ego niile anyị nwetara anyị na-esevu ya m ji aga skuul. Oke, m nwechakwanụ nweta admishọn baa skuul. Gịnị ga-emezi? Gị na-ata ahụhụ na-agbagharị na-achọ ego m ga-eji gacha skuul. Ọ dị mma, nwa okorobịa. You put your own life na gị were ndụ gị kuchie ya na-eme nke m. Oke, kekwanụ maka mma gị. Ke ihe ga-emekwara ka otu ọ ga-esi na-survive kwanụ. Adanne m, nwekwe n'ihe o wepụrụ m n'ahụ. Ịhụkwala m ka m nọ na-ekpesa na m na-ata ahụhụ iji hụ ka nwanne m gaa ụlọ akwụkwọ. Kedu onye na-agwa gị ụdị ihe niile ndị kedu onye na-agwa gị ihe niile amịrị iji ebe akwa? Because I'm sure somebody is somewhere feeding you with all this stuff. Onye na-agwa m ihe ọbụla, ọ ihe m hụrụ ka m na-ekwu. N'elu ya nụ, ọ ihe ndụ wetara reality. Ọ dị mma mmadụ nọkọtakwa na o were aka egwe onwe ya eziokwu. Skuul dịkwa mma, ọ dị mma mmadụ ịga skuul. But na obodo anyị a, n'ala anyị a, skuul bụ for ndị ọgaranya. Ndị ọgaranya kwesịrị na-aga skuul. Ụmụ ogbenye dịka anyị, orughọrọ anyị chaa. Eme m ji na-arịọ gị, biko, ego nke anyị sevutere ka anyị were nri anụ chọọ ihe anyị ga-eji ya mewe. Ọ wụrụ otu biznes anyị ebido ka anyị mara otu ihe ga-aga, ka nke skuul a gara chere godi, biko nụ. Sonia, ofu ihe m chọrọ ka ị mata bụ na iwe ofu nwanne m nke m fụrụ n'anya. N'ụwa niile anyị nwere nwanne ọzọ, ma n'elu ma n'ala. Ọ na-asị na asị nwanne anaghị abụli elu. O metụrụ imi, o metụrụ anya. Ọ bụ na m emeghọrọ gị ihe niile, kedu onye m ga-emere? Ndị mmadụ na-apụta ha mere nwanne ha nka, mere nwanne ha nke ọzọ. This is the only thing I can do for my only sister. Ahụrụ m gị n'anya nke ukwuu. Anụ mbọsị mpa anyị nwụrụ ka m furule ntutu taa si na aga m agbarịrị mbọ ịhụ na ị gara skuul.
Kọta ọ bụrụ na anụ gị ebugodo graduate family anyị a wepụtara. Na anụ gị bụ onye gara school na this family. I am okay. Fine. Biko, achọrọ m ka ị kwụsị ibe akwa. Ma buru ya n'obi na m abụrụ sọsọ nwanne gị. Abụ m nna nyere gị, bụrụkwa nwanne gị, bụrụ ikwu gị ma bụrụ ibe gị. Nwere onye ọzọ anyị nwere na-abụghị ọmụnwa. You are the only thing I have as a sister, and I am your only brother. Yini na m na-eme ana m eme ka ọ dịrị mụ na gị na mma maka na mma ọ dịrị gị na mma ọ dịgoro m nwa na mma. Achọzi m ka ị na-ebe akwa. O Adanne m ozuola. Ịmụ nwa okorobịa ọ ga-enwekwa n'ihe ndị gị onwe gị chekwara na ime na ndụ gị. Ị ga-ahapụzi ihe niile gbasara ndụ gị wuruzie nke m ka ị na-eme. Ọ bụ eziokwu na o nwere ọtụtụ ihe m na-eche dịka mmadụ ịbịa gwabara gị mana ka m gwazie gị akịta ọnwa bụ n'otu ihe ndị ahụ m na-eche m kwesịrị ime dịka nwoke. If I see you through school, I am fulfilled. I will be happy that yes, I have produced a graduate. Obiọma ga-akpa m that yes, nwanne m gara akwụkwọ. Kwekwana uru ọ ga-abara m na m rụrụ ụlọ gbaa moto mee nke ọzọ mana ofu mkpụrụ nwanne m nwere aga school. Ọ ga-aka mma na ị gara school, ọ ga-aka bara m uru na mụ nwa gara school. I would rather hustle like every other young person to see you through. Nwanne m ebezina akwa. Hey. Gịnị ka m mere n'ụwa Chineke ji were ezigbo nwanne wee gọzie m? Nwanne m, Chineke gọzie gị. Chineke gọziere m gị. Chineke gọziere m gị. Chineke gọziere m gị. Ozola, Adanne m biko, Ozola. Ma ihe mere, mgbado ime anya. Achọzi m ka ị na-ebe akwa. Akwa anyị na-ebe adịrọ mma. Maka na asị agụrụ nwere olileanya anaghị egbu egbu. Okay? Ofu ihe m chọrọ ka ị mata bụ na abụ m nwanne gị. Anaga m ahapụ gị ka ịta ahụ. Ihe gbasara school, ị gacha anya ya tijara. Yes. You know? Ị ga-agacha school bụrụ nnekwu mmadụ. Aga na-anụ aha gị n'ụwa niile dịka Ngozi Okonji. Yes, it's a promise. Nwanne m. Thank you. Mother, ebe anyị sa. Achọrọ m ka mmadụ hụ gị nọrọ nga na-ebe akwa. Adanne. Onwe ego nrapụli n'ime tebụl ebe a. Ngozi, biko
eji Chineke ayọ gị wele ego a netelu mama anya ihe ọbụla ọ chọrọ n'ụwa goteli enye enwe m dị money biko achọkwa m ịnụ na nke a gụrụ ya na ịnọrọ ya ka inye anya edebekwulu gị fon ebe a ịma mgbe ọbụla ị na-ebe akwa ego mana mgbe ọbụla ana m esi ndị ụlọ ego n'ụlọ anụwa achọkwa m ịnụ na kredit adịrị ya ma ọ na isi na awa mma m ka ị ghara ịkpọ m na fon gwa m achọkwa m ya ihe ọbụla ọ chọrọ ịkpọ m na fon gwa m ya ịnụgo nọdụ na ọfụma ọ tetezie igwe a na mana Auntie, bye bye. bye nọdụkwa gbado anya Oh. Gịnị kwanụ? Gịnị mere iji dosa m n'ụlọ the other day nọgide chegide ka ị bịazi? Ewela n'igwe nụ, Oluchi bịara ebe a bịa hụ mme ya. O tebere aka ọ lawara. Orube 45 minutes ọ lawara. Ewela iwe, o emi ngwa chere ka m gwa gị. Ị ma na ọ zụtara ekwentị. Ekwentị? Ezigbo ekwentị kwa o. Ọ ga-eji na-ekwuru mme. Ọ dịkwa mma. Maka Emi nke ị na-ekwuzi ụta. Na-adị m mma nsogbu adị. Okay. Emi, ọkwa ị na-emetụ ego ndị ahụ na-enye gị aka ka ị na-etinye n'ụlọ akụ anyị. Mụnwa metụ ego aka. Ego mụ na gị mụnwa metụ ya aka. Mgbanụnụ. Ego niile ị na-enye m na-ahapụ ya n'ụlọ akụ. And my plan bụ ego anyị na-edokọ zuo. Me na-aganye si na village apụọ. Gaa na city. Bido ezigbo business na-aga ọfụma. Ịghọta? That's my plan. Ma agbakwa ya aka. Abụ onye ara. N'aha gị n'aha m. Anya na-aga. Ịghọta? I'm not mad. Okay. Asị m ka m jụọ. Emi, ewere iwe. Sobadi, nwanyị ọma. Achọ m ka m bi gị ihe nri ka ị burula ya. Ha gịnị kwanụ? Obodo dị njọ. Ịchọ ka ndị mmadụ kwuwezi na m bịa ebe a ma anyị bịa ebe anyị na-eburu nri ma Oluchi buru ya na-apụ. Hapụcha ihe niile n'abalị ka m bịa. Mbịa n'abalị ka m buru ihe niile. Ịghọta? Achọ m ka ndị mmadụ bịa kwuwe na ịbịa ebe a ụmụkwa m bịara ebe anya na-ebu nri ma Oluchi buru ya na-apụ. Ịghọta? Ngọ ịma ụbọchị nna ka m nọ n'ụlọ na-eche gị ịbịazi and ugbu a ahụ m na-eme m sọnha ka anyị banye n'ime ụlọ. Adanne, gịnị? Adanne, kedu ihe ọ? Kedu maka mma gị? Gịnị mere mama Adanne kwu okwu? Gịnị? Ihe mere mma. Ihe mere ya. Gịnị mezikwanụ? Why are you crying? Doctor said give me operation. O si na ha Maria mebishiri ihe n'ime afọ, all vital organs. O sa ga wete 550,000. Ha ga-eji mee operation. Nange wete 250,000 also deposit before emetụ ya aka. Ebe ka m ga-eje wete 250,000. 250,000 ele ebe m dowere ya. 250,000. 250,000 before emetụ ya aka. Mami ihe m ga-eme. Ile ebe m ga-eche wete 250,000 ebe ka m dowere ya kedu ụdọ ọnwa ihe nka. Kedu ihe m ga-eme? Ozola. There's no amount of tears that will revise the whole thing. Ihe ga-eme mgbe anyị goro gba mbọ hụta ga-esi nweta ya bụ ego to save her life. Ile ebe ga-eche wete. It's okay. Ọwụta anyị na-eme wete 5,000 wete 7,000 wete 2,000 ile ebe ga-eche wete 250,000 naira. Ozola, Adanne. Ozola, biko nwoke ihe akwa ga-asọbụ.
As God I begin that from now till tomorrow, it won't still give us the money. I am on with the Diego. The only thing I go to Pakistan on Morotai Shibari with the Diego. Case if you go to your first. Who's the go? Thank God no cabin. Oh, I don't know when I'm going to get if you cabin, I can buy. I don't want to come from you know? Who's all? Check I know. Who's all? Kemgbe abalị atọ taa ka m nọ na-agbagharị na-achọ ebe m ga-eweta 150,000 mana onwe isi a sị na mmadụ na-ahụ echi agaghị m ibido mgbagharị ịlachi ya skuul mami ihe m ga-emezi eme kedu ihe m ga-eme ọwụ m nọrọzi elewezie nne m ka ọ nwụọ otu ọ nọ n'ụlọ ọgwụ ọgwụ ego ka m na-emefu everyday I'm spending money ego a na-apụ nke ọwụ m ji eji a na-agbari ya na-agbari isi enwezi ihe mma m ga-eme ike ụwa agwụla m mgbe ụfọdụ ilecha ụwa anya ga-esi ụwa nwere ndị ọkpọrọ ashị eziokwu m ka agwụla m. Enwere m 20,000 naira. Ọ bụ na onwe ihe ọ ga-aba nye n'oge ya etinye na nke iji ka ewezọpụta mama gị. O n'ime ka Chineke gozie gị atụ m anya nke a eziokwu ozugbo kunite ozugbo. Ọ bụ na m nwere ego niile a ịma ife m ga-eme nwere enye gị ebe zọpụta Rosa. Ahụrụ m ka kọmpaụndụ a ga-ajụ ajụ oyi ma ọ bụ na Rosa anọrọ ya ma trọbụls niile ọ na-enye ọkwara na-enye anyị ndụ na-enye anyị ọbara atata uru atatakwa ọkpụ ụwa na-aga. Achọrọ m ka ihe ọjọọ ọbụla mee nne gị ebezina akwa ozugbo. Mazi ihe m ga-eme mama ego m ga-ebido Adanne m na mgbachiri nkịta abụrụkwa nna m mara ife m ga-ekwu mana m mara ife m ga-eme mana elechago m anya n'ihe a na-eme ugbu a ọtụtụ okwu enweghị uru ọ ga-abara anyị. Only thing I chọrọ gba otu a ga-esi mee weta ego ka anyị ike ga-mee mama gị operation na ka ọ dịkwara anyị ndụ. Mama na-ekwu okwu ya mama m na gị na nne m na gị kekwere ebe ị ga-esi weta 130,000 n'abalị abụọ ike agwụla m ike amasị m ihe m ga-eme Ozola ana m aga city mụ na ọgadi nwere ebe ọ gwara m a na-ebite ego ma wee gara oge nye ha something ha bi ike ka ego ihe ọbụla ọ ga-ahụ ha ga-achọ iji biga m ego I will give to them. Mana m agbarịrị mbọ hụ na m nwetara ego ka eji mee mama gị operation. Thank you. Thank you. Thank you gwara m ugbu a gbala m ume eziokwu otu akọ okoro gwara m na oge nye m ego agagidela m gagide ka nga hụ ugboro 5 onwe asị m n'ọnụ ya ike gwụrụ m Chineke biko achọrọ m ka ị mere m ofu ihe dịka m na-aga njem a biko imekwala ka mma biko aga m eme ka ọ mara eziokwu ihe niile ga-adị mma o ezinakwa.
Bịa nwaanyị ya ịbara nshi n'akwa ṅụ egbo mkpogora gị ba ha ọzọ ịnyụrụ mamịrị n'akwa gị ma chenji ma gawa ahịa lọta ha ugbu a gị ba ha shi n'akwa gị nwaanyị a ihe a na-etara nkikere eze na aga m ezuru gị ike n'ụlọ a ị gakwa na-ezuru m ike mụ na gị tụ ugbu a n'ụlọ My daughter, biko gwanụ m eziokwu. Ezunara m onwe ihe m ga-eme. Esi na ịmara ebe nwanne gị nwoke nọ. Mama. Cheki enu ị ga-ama nụnụ. Mama. Ihe a na-echu m ụra karịa gị nwa. Hey. I am more worried than you. Enwebe agarịkatago m. Agago m na nke ọgadị more than ugboro 10. Ngakwa. Ka m wee mara ma m ga-afụgodu. Ka m mụtụgodu ihe gbasara na maka na ihe Ima gwara m kwụsịghị ịlọta kemgbe abalị atọ gara aga. Ihe kwụsịghị ịbata nụnụ. Amaghị m. Ike gwụrụ m. Echekatago m ihe nke ike agwụla m. But aka m na-enwekwa hope na ha ga-abata. Mmechakwa na mpụkwa mgbagharịwakwa chọgharịwakwa ya mara n'ebe m ga-anụ ka mma m nwoke m ga-esi nụta n'ebe ha nọ. Ya bụkwa n'ihe a na-eche. Kedu ihe ị na-eche? Dishon Emmanuel ka dị ndụ. Hey, Chineke jụ. Dishon Emmanuel ka dị ndụ. Chineke ajụ mba ma tụfịa akwa. Ọ dị possible. Onwe ihe mere nwanne m nwoke. Ọkụ ịhụrụ ya ma onwe ihe mere ya. Maka ọ bụgodị na onwe ihe mere ọ ga-emetụ m n'arụ. Ọ ga-emetụ rịrịrị m n'arụ. Ịma dị ndụ. Onwe ihe ọbụla mere ya. Chineke biko nwanatara m nwa m. Chineke nna biko nwanatara m nwa m. Mama. Gadi. Ele nwanne m nwoke. Gịnị mere naanị gị ji so gwụrụkwa nna alọta elekwa na nwanne m nwoke ebe nwa m nọ. Kwuno ọdaga ogbe. Gịnị kwanụ? Ele ebe ịma nọ. Nwa m nọ ka ịma. Ọ dị mma. Ọ dị mma ka ịkwana gịnị ya so wee pụ wee gaba city ịbatazie bata sọ gị. Gịnị mesienu ube na okwunu. Hai, nwa nka kwuo n'okwu. Nwa kwuo n'okwu. Where is Gerima? Ndị uwe ojii kpọrọ ya. Hey. Uwe ojii kwa. Gịnị? Gịnị ka o mee? Ka enye na ndị uwe ojii jikwa. Ọnwụrụkwa ya ji na asasị na ozu. Chineke mba na ọ possible. Ịma nwanne m enwere ike izu ori n'ụwa. Nke m. Ọ bụrụ onye ori. N'ebe ezi. Ha na-alọ nlọ. Hey. Ịma bụrụ na onye ori. Ebe nwanne m nọ. Ozubere ori overnight. Ebe ọ nọ. Ka ebe ịma nọ.
ọ nọ ebe na-ekwekwa n'ọrụ aka ị na-ele ada gwa okwu ka ebe ọ nọ. Ndị uwe ojii jidere ya. Ama na o zuru ori mana a kpụrụ ya n'ebe anyị nọ. Dokwana ya ebe. Hey! Ekwu m ya Kedu ebe ime nọ na akwụkwọ? Ekwu m ya ekwu obe ebe na nwa m ahụ. Ekwu m ekwu na obi ebere ma ga-etinye n'ọnwụnwa. Ekwu m na obi ebere ma ga-etinye n'ọnwụnwa. Ọkwa ifuru ya? Ọkwa ifuru ya? Onye ka mma akụ? Onye ka mma akụsanụ? Onye ya abịa sanụ m. Hey! Efukwa m. Efuru m. Onye ya abịa zọpụta m. Hey! Ọ gịnị na-eme? Ọ ga-adị biko ọlụnụ njem ebe ọ nọ ka anyị ga-esiti ka nje fụ nwa m ebe ọ nọ. Masị nwoke gị ha na-achọkwuru m achọ nụ. Hey! N'ime mgbe gịnị? Gịnị ngị si afụzi ma? Ọ ma ezugo lolo. Hey! Ana m ahụ nlọ. Otenu mo. Hey! Chimo. Otemo. Hey! Chimo. Ịma. Ọ ga. Kenwa. Gịgị jigwa mme. Kedu ihe jigwa mme? Kedu ihe jigwa m ume? Ka ese dị ka anyị n'obodo a. Ịbụrụ ezigbo mmadụ. Ọ ga-adị ịbụrụ ezigbo mmadụ. Ijikwa ngwa ọgwụ ego. Ijikwa ngwa ọgwụ ego. Kedu ihe iburu akpa ego ka iburu akpa? Kedu ihe jigwa? Gaba kwa mụ nọ. Kedu ebe kwa mụ nọ? Ọ ga-adị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.